Igbo Igbo mụrụ nze m ọzọ ekenekwa m n'ụbọchị nke taa. Asị m ka anyị buru ozi bata n'ụbọchị nke taa wee na-asụkwa udo dịrị nwoke, udo dịrị nwaanyị, ndụ azụ, ndụ mmiri. Asị na ebe nọ na-enene m udo dịrị gị, ihe ọ bụla itiri aka ya agazi agazi. Biko Igbo mụrụ nze m ọzọ eburukwana m bata. O nwere ozi nwanne anyị nwaanyị nọ na vidiyo asị ka anyị zikene okongwu dibịa na o nwere ajụjụ o wee sị biko na anyị ga-eche anya nya bụ ajụjụ o nwee ka o si ada m na ntị. Wee sị ka m bịa shiere ya ụmụ Igbo ka unu soro m wee nene, maka na ozi gasị ozije ya chigbo Matthias Skibo na kedu afọ ya nọ na Jpac. Ozi ya nwekwara ka o si dị. Wee na-asị biko soronụ m nene ka unu nụ ihe nwatakịrị nwaanyị anụnwa kwuru na vidiyo ya. Biko kenena ka nene vidiyo ka unu fụ. Ọhaneze ndị Igbo ndewonu. Ọ Maazị Samuel Mgborukwe na-ekwu. Onye ajụ na onye na-ekwu n'oke mmadụ na-ekwu. Ọ bụrụ na ị na-anya ihu skrim ị ga-afụ onye na-akpọ Chizitere good luck. Ị ga-ekwe ntị ị ga-afụ vidiyo o mere concerning Skibo, Jpac na Prochigbo. Gee ntị ka ịnụ dị vidiyo. Ndị be anyị ekene m ụnụ. Gịnị bụ ihe niile a na-ekwu ebe niile a na-agwụ Matthias sịrị, Chigbo asị Matthias sịrị, Jpac asị Matthias sịrị, Skibo asị Matthias kwuru. Gịnị na-ese? Just because na Matthias sị na any pastor ya wepụta onye isi agwụgoro agwọ, onye isi nwa ya pụtasị na o jere ụka ame ya ka ọ fụ ụzọ, onye ngwọrọ pụtasị na o jere ụka nke a mee ya ọ gaba ije, onye nwụrụ anwụ mee ya okunie ya pụta ka afụ. Ọ bụrụ na o nwere ọha kpọpụta new person kpụrụ isi ọhịa ka ha bịa gwọọ ka afụ na ya enye onye ahụ ego dị ogo n'odo otu onye na-ekwu ihe niile anụnwa. Ebe ha makwa bụ ha ma nke bụ eziokwu, mara na Matthias na-ekwu eziokwu. Anyị ma nke bụ eziokwu, anyị ma nke bụ eziokwu. Una Jos na-ekpuchigharị ihe ọjọọ. Una Jos fụ eziokwu tọnọ ya upside down. Inu kwuziri bụ Matthias wote statement of account. Anyị kwere ekwe na Matthias ga-ewote statement of account mana kpọpụta na onye ọya. Kpọpụta na onye ọya nwa agwọgoro ka anyị fụ. Ọ bụrụ onye pụta na-asị Matthias mma apịwa gị azụ. Azụ gịnị ka ị ya apịwa Matthias? Gị nwariri ji Matthias, gị nwariri mmanụ ya, gị nwariri 50,000 Matthias. Matthias eribe jigo ribe ede gị. Matthias na-agbara onwe ya mbọ right from time. Chukwu gọziri esi nso ụtụtụ. Ọ naghị ayọ onye enu, ọ naghị ayọ onye ala. Gị nwa bụ oti mkpu itiri jere na nke nwa akwa tiwara akị, itiri jere na nke onye a ebe ọ bụ na bele face you face. Okay, Skibo pụtakwa. Na Matthias gbara na phone ọsị na ọ naghị eme charity. But kita Skibo na-ebezi eme charity na platform ya. Ole na ole onye so. Ị na-eme charity ebe ọ bụla ị na-emezi charity na-help ndị mmadụ eju n'ọgwụ. Ebe ị ma na Jesus na-agwọ, why are you taking them to the hospital? I don't understand this thing. Unu ma eziokwu. Okay, bụra Chigbo pụta nwa ada anyị arụ adịrọ sisi tụọrọ ego. Mana bụra Chigbo si na o nwere onye isi ọgwọrọ, onye isi nwanne nwoke. Si kpọpụta ha, let them come. Ihe niile unu na-eme bụ na unu ma nke bụ eziokwu. Chizitere good luck. Isi na Jpac na-etiri akwa ọkụkọ mkpu anyị ma. Mana gị nwawu nwunye mmadụ chi ụmụazị ma ọkwa dị nọ na dị eziokwu. Onye na-etiri mkpu Matthias Ezeaku. Nne nwaanyị dị ka gị. Ma ọ bụ na eziokwu na-ewu nne nwaanyị. Isi na Skibo na Matthias Ezeaku yọrọ ka o mee charity. Na Skibo wee jụ na onye eme charity. Mana ị ga ọzọ ihe Skibo kwuru na nke Matthias Ezeaku na-etiri mkpu ka ị gere. Mana kịta na Skibo na-emezi charity ọ gbasara gị. Onye ka imego n'obodo ahụ ị nọ? Ị nọ n'obodo oyibo na-etiri onye nọ na Naịjirịa mkpu. Ị nọ n'obodo oyibo ebe ji dọla akwụ ụgwọ na-etizi onye nọ na Naịjirịa nọ na hellfire mkpu. Ka m gwa eziokwu, gị bụ Chizitere good luck. Ị bụrụ ezigbote mmadụ, iwe onye iru abụọ, iwe ezigbote onye asịrị. Ị na-arụ ebe a weta isi onye gbakọọ ya ọnụ. Nwata nwaanyị dị ka gị, ndị ụmụ ọkpụ piano, onye m ụdị piano, ndị nwunye di bịa nelegodi ma onye a osokwe na ụmụ ọkpụ ka ebe o so eso.
onye arụ dị ka onye Igbo because Igbo ya achaghị acha ihe ọ na-asụ abụrụ ezigbote Igbo onye nwere ike iwere onye mba a na-anụ n'ala Igbo ịnọ n'obodo oyibo kama ị ga-ekwu ihe mere n'obodo oyibo ị na-ekwu ihe mere na Naịjirịa anyị nwere na Naịjirịa ekwuchaba ihe mere na Naịjirịa gụwa n'obodo oyibo na-akọzi ihe mere na Naịjirịa ọ bụta were glass kpuchie ihe ya na the real picture of this lady a na-akpọchi zitere m good luck iweta isi onye bakọ ya ọnụ na enughị iwetara m Skibo ọnụ ya na Jpac na Brochigbo otu Brochigbo nọ ị ga-efichanwu shu ya otu Brochigbo nọ ị ga-efichanwu shu ya ị ga-ewetanwu shu Brochigbo fichanwuo maka shu Brochigbo ka dị more valuable than the yugo nwaanyị na-akpọ Brochigbo afa na ha na-ekwu eziokwu na ha jide ezigbo akpọrọ isi n'ala ka si enye ogu mma agụ ego na line ndị ọnọdụ achọ di ma ọkwa na ị nọ na di eziokwu maka ọ bụrụ ị nọ na di I don't think Igbo sipụta social media na-akọ maka asị gị kọọ maka asị gị akọ na you want to respect your husband ma ọ dị nọ na di eziokwu. In fact, I challenge you ọ bụrụ ị nọ na di gosi anyị dị ka ifu gosi anyị ụmụ ka ifu nne nwaanyị ya eji mara nne nwaanyị mara tụta onye Igbo wu enwe ka ụmụazị si anụ ọgụ ikpokọta ha nso inye ha ndụmọdụ Matthias Ezeaku na-ekwu eziokwu Brochigbo ha na-asị asị Jpac ha na-asị asị Skibo ha na-asị asị because na ha believe na Jesus Christ maka na ha believe ebe ha chọrọ ibelieve gị na Matthias Ezeaku believe ebe buchi ibelieve ọ wụrụ problem Skibo si na akaụntụ nọmba etiri na the boy Matthias Ezeaku si ya mee fundraising awụ akaụntụ nọmba the boy ọ bụrụ ala ndị Igbo na-awụ ọchịbe fundraising onye ahụ adụrọ oti akaụntụ nọmba onye ahụ Skibo wee sị na ya kara ime ya nụ kama na ya nere anyị fụ na akaụntụ nọmba etiri iwu akaụntụ nọmba Matthias Ezeaku that's the reason why eji wedi discourage ịnụ ozi nke ahụ nke nụrụ nke Matthias Ezeaku kwuru maka ọ na-agbacha gị ahụ Matthias Ezeaku na-ekwu eziokwu ndị ọzọ na-asị asị oke anyị befewe na arụsị anyị besoro Matthias Ezeaku fewe arụsị mgbe ha ekwuezi eziokwu kama ị ga-afụ eziokwu kwuo eziokwu ọnwụ nọ ndị pastọs a na-ekwu wayo kwuru na-ekwu ndị pastọs a na-eme fake miracle ndị pastọs a ji chọọchị arapụ ndị mmadụ ego kwuru na-ekwu ọ dịzi ga ogwu Matthias Ezeaku is condemning Christianity totally, church totally, Bible totally, Jesus Christ totally. Isi na ọ na-ekwu eziokwu Brochigbo na-ekwu eziokwu Skibo na-ekwu eziokwu Jpac na-ekwu eziokwu ọ sọ gara Matthias Ezeaku kwuo eziokwu enwe nne nwaanyị dị ka gị ife atọ na iwu nne nwaanyị eziokwu maka na afụcha na video biko nyere anyị aka gbasa ozi nyere anyị aka subscribe na this channel biko nọ bụkwa notification ka ị na-enweta notification mgbe ọbụla anyị ti video mana nke kachasị mkpa biko igbocha notification na subscribe or like ya this post drop kwa na your comment ka ọ dị na mgbe ọzọ